Don't mind Okongwudibia. Way, according to this woman has accused Okongwudibia for kidnapping Onyeze Jesus. According to her, she said that Okongwudibia knows the whereabouts of Onyeze Jesus. Please watch this video and wait to hear what Okongwudibia replied her. Okongwudibia have taken it very serious. Don't mind Okongwudibia. Okongwudibia want use use that one to cover insane. He want use and cover insane. When I remember Okongwudibia and the Onyeze Jesus get problem, then fight, then do many things. Okongwudibia tell and say you go see. No Okongwudibia, no waiting happen to Onyeze Jesus. Say na me say that. Now you don't do and finish for back. You can't come out, can't they talk good. You see don't allow your enemy to mock you. Now the time you are done for, your enemy go come out, go be like say, Naim do this, and he fight for you. No Okongwudibia, no waiting happen to Onyeze Jesus. Okongwudibia saying a lie. I go bring evidence. Okongwudibia no waiting happen to Onyeze Jesus. Make them tell Okongwudibia, make them, if you know the way he gawad Onyeze Jesus, make you know what he go do. See they go, they do what to bring Onyeze Jesus out. Don't mind what in night they come out, they call, they talk. Make them paint them as a good person, and they na Onyeze Jesus family. Don't mind them. You don't know anything. What he know. He go back, go gawad Onyeze Jesus. After he gawad Onyeze Jesus, he can't come out, can't they talk, make them free. Una watch the time them talk Onyeze Jesus, then arrest Onyeze Jesus. Now he come out to say Onyeze Jesus hide in a house. He hide in house. He want use and trend this year. You see, remember, no, they come again. That's why he want do this. Now, he later come out to say, what people they talk na true. Because he don't go confirm them people. He gawad Onyeze Jesus. He don't go confirm. He can't know na true. That's why he can't come out. Can't they talk those things? Say na me talk this word. People they mingle with Okongwudibia. Una never know Okongwudibia. Una never know Okongwudibia. Now he want fight to Onyeze Jesus because he want make it them give him his own share. He want make them give him his own share. So Naim, na message I bring you come. So let me tell you people, no Okongwudibia no waiting happen to Onyeze Jesus. The information they give una no be family member, no be brother, no be from Melo, no be for anybody. Now from the Kakus, Onyeze Jesus, he could they bring that in. Make them say those things. Make Okongwudibia go bring Onyeze Jesus out. People go say, that because of me and Okongwudibia get problem. That's why I say that no. No be because of me and Okongwudibia get problem. Emmanuel the tree me fabona. Ababua ba da bia na ko relief as na obuchioma baby ochioma so se am for na za da number. Ono ha Anambra state. Onya na ko this thing na ebo this allegation. Ama na ife ka ya obi oji asigeri ife na si erubo maka na ono ho Nigeria. Because obu no Nigeria egwu amanku ebepon because obu no Nigeria we call ifa o nwere police ejeme ebe afọ no bulie why akwọ na court opposite na court o wete evidence gosi na aka m dị ike dan make it na Onyeze Jesus ji emekene kele ka m eji Onyeze Jesus me kedu na ihe mme nwa ya aya gwom ye nke nye ye page nke ọnwa na-eji elu m ori ego m dona hu m onye ọbụla support wa Olie go gona ho ma ya eme mo pota na me road chibi ike na maka ọ dị bụ onye agwọ onye ala. Ọ nwere ife ọ ga-abụ mmadụ kwuo ihe ejizi maka na ọ bụ onye ala wee gbu ya nkete. Ịghọta.
this don't you men na am nkwụsịdebe ebe a ọ mmesịa ya na nke a bụ ka m wee gwa ụlọ action na-achị ibido take ibe mmesịa ya ebe a the rest mmemesịa na kamera ọ bụ eziokwu na ọ bụ ipiri kwuo ya mmeme nwunye arrest mmeburu nwunye ịghọta maka na ọ na-ebe tere aka so this is the only way m esi wee handle case ogologo okwu adọrọ n'ụka mgbede ka anyị lenezie by the ending of this year next year anyị nwazie onye aka ya dị ọcha nwa dị okwukwo nke nwoke okwu na mmegoro ya emesịa mkpọ wee fụsị na efe abụkwa oke ọfọ egbe a na-agba anyanwụ biri ọsị nkwuo okwu na nkwụsịkwala n'okwu na ofe anụnwa nọ ife ngwala ofe a ka ọ ga-emelụ na ife a na-agba ofe a bụ njọ na nwa huda bag ọfọ nwa si oge ihe eji wee mee njọ elukwana yes mee ka ife a si mee mmadụ bụ ome allegation wee sị na ọmụma ife mee my brother my uncle m n'aka ndị n'ife merie ofe aga ọkwọmagọ mana ama m na ọ dị nwa na-afụ na mmụọ na-afụ na ife na-afụ na nzuzo ọ bụrụ na ife dis woman kwuru ada Chioma onye Abatete ọ na-aza Ada Anambra Chioma baby na Facebook ọ bụrụ na ife anụnwa okwu bụ eziokwu ofe agbuo m chụba m chụba ife niile mụ na faso ekwekwana m ndụ ọ bụrụ na aka m dị n'ife mere onye eze Jizọs na aka m dị n'ife merie na mma mgbọs ka esi kpalụ ka esi wee buru ihe na ọ bụrụ otu ndị ọzọ si wee nụ ka m si nụ m wee jụọ ese ewee gwa nke ife si wee mee na aka m dị n'ife mere onye eze Jizọs etigo ngụ n'obi chụba m mana ọ bụ ụgwọ na aka m adịrọ ọdụ ife niile dị sumanụ na-ekwu against me bụ asị na ọka ọ weta n'ishie ma ya imeji na-eme ya nte emie imo mgbe sị na ebe ọbụla dị sumanụ ma gbuo ya ife nkwu kila m mmesi ebela na mma enye gị ọbagwu so the option is two ọ bụrụ na ife okwu bụ eziokwu gbuo m nwa mana ihe bụ na ife okwu bụ asị gbuo ya before ending of this month njesi abata mma enye gị ọbagwu ife nkwu a sị na-etinye gị na ala ugboro ịnọ iwe jebe ọgụ etigo m ofu ofe ịtọ ọ bụkwala na allegation dị suman na-ebo m na-asị ka ọ na-asị na allegation ka ọ na-ebokwasa m na ọ nwere ife mmeghe na aka m dị ọcha dị suman ama ndịkwa ndụ fụ ọma ndị ndụ ụmụ ya ọma ndị ndụ zụsị ya a sị m na ị ga-achụba ya maka ọ nwere ihe gbasara mụ na famili ya onye akpọ m afa so nya ka m na-efesi a sị m na ọma ndịkwa ndụ fụ ụmụ ya ka fato ofu a sị na ọ bụ na ife Chioma baby nwa onye Abatete kwuru n'isi m na-asị ka ọ na-asị kpodo m ka ọ wee ta n'ishie na ya imeji na-emie nta emie imo na ọ nwere ife mmeghe n'aka m dị ọcha na ọ bụkwa na-asị ka ọ na-asị ọ bụkwa na m amalụ ife ọbụla gbasatala onye eze Jizọs kidnapping ya ọfa asị gị gbuo ọ bụkwa na aka m dị ọcha ọfa asị gị onye na-ebo m allegation na-agbuo ya ngo ya ka ọ dị ọgwụ efe adịgo ready very good ọbagwu ya eje ọrụ maka ọgwụ ọbụla dị ya ọbagwu erigbo mmadụ ọ bụrụ na ife okwu n'isi mbụ eziokwu bụ nwa kill me nke abụọkwọ nke I'm waiting for the people ya sị m na ife ọbụla na-eyi echi I will be the I'm ready enwere m mmemme nwere police ma akpọnwụrụ ya dị this is the only thing m na-eme and obi ya ebe I must get my justice. Yes, unless no put on social media where ya that thing okwu allegation afọ bom failing to do so Chioma ya ife ya emenya mee ọmụkwurie ọ bụkwara na aka m dị n'ife okwu bụ eziokwu ka nwa let me die ọ ife nkwu ọfọ kwere na ihe m na-ekwu mana mụnwa anọghị m n'ogologo okwu naanị ekwu a na-eme eme ụfọdụ eme ọgwa nwa ọsọ ka mụ ife m kwuru n'ọnụ ya na mmezi ka mụ eri igwe m ụwa gabiga
lọrọ m ya a sị na ife afọ ịyọ nwaanyị n'anya ọchọjụ na ọ ga-eme ya na inye nkwụ ọkụ na ọ ga-eme ya nkwụ ọkụ ka m na-enye kulie jebe ọgụ anụ m agbaghị ya agba kulie jebe ọgụ ama m na some of you ya apụta sị na ọnwa efe m eghe chi niile na ọmụ ka ama nke a gakwa m ntị ka m gwa ụmụ okwu ma irrigation m wee zigwa ọkụ ife ọ ya eme ọ bụkwala ana na ife okwu bụ eziokwu ofe agwuo m and mmadụ ibe a na-emesi n'echi niile ka m megharịa ya ofe agwuo m mọta ọ bụrụ na aka m dị ọcha ka ofe ahụ nwa je gbuo ya that is the only way I can get my justice n'aka m dị ọcha ịghọta so ife sọ ọnụ na-akọ nwa ya eme ife dị m n'obi because this woman na-etogo nji agbụ ya nkịtị otego o ji chọba m okwu starting from my page ọ na-alụ n'iyi ma agbụ ya nkịtị ọ na-ezuzugharị ọ chere na mụ na ya bụ ofu since ka ị na-abụrụ onwe gị ụmụ asị gị bụọ ụmụ ọmụsị o ji abụsịsịrị ụmụ fesi na ụmụazị bụ mmụọzụa na udo eju na ịma mmịa na ọmụ ka ị ga-efesi anyị amazi mbe na bụ nke ka oke ịghọta afọ na onye pụtazi ọbụ na ode enwe views ọ chọba ife oyi eji okongwu sị maka amụkọna ana na-ejirikwala ana m mee vidio like this na na-aga viral onye ọbụla ka ikwala ana n'ihu vidio na-enwe view onwebe kọmentị onye ọbụla werụzi ya m na-akọ sort of nonsense mana nke okwu ga-agbadi ndị de ya apụta chọọ m afọ ọzọ ma ya si na efe afọ okwu bụ eziokwu mana ọ bụrụ na asị Chioma Baby ya atakpụtasịkwa afọ niile allegation. Please, after watching this video, try, comment, share and tell me where you are watching from. Thank you for watching.